Ugwumba. Nwankwọ Kanu, metro m na Owerri, Imo Steeti. Mpa m na mma m wụrụ Arochukwu, Abia Steeti. So tuto m wụ ebe a na Owerri, Imo Steeti. Ndị mmadụ na-anụ maka Kanu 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 Kwambido. Ọ dị mma ajụjụ ejuru m, ọkwa na ihe ajụjụ ziri ezi. Na ya sị na okwu oyibo, all that glitters are not gold. Ihe niile a na-eme gburugburu n'anya. So ihe m na-akọwa bụ na nwata ọbụla na-eto eto, mana mgbe m tokwara na ọ dịrọ izi, ọ dịghị mfe. Ihe imegharị anya, ihe mgbaju anya juru eju. But na ndị mụrụ mmadụ ma otu ha si echekọta ụmụ ha, na mụnwa ndị mụkwaranụ chịkọtachiri m ọfụma. A na-ekwu okwu, a na-ekwu maka ndị mụrụ ụmụ, lekọta na ụmụ ụnụ anya. Ihe ọbụla unu nyere ụmụ ụnụ ka ha ji eto. Ụta m nwekwara ụmụ na ọkwa otu m si na-elekọtakwa ha anya. Mpa Kanu na mma Kanu nwere ego, ha nwekwara ego ha ji na-eri ike bụ nri. Rikwa n'ụlọ ụlọ ebe ozugbo anyị anyị dị anọ na nọmba. Ihe niile bụ na mma na mpa. Ejome anyị ga-azụ oshi, mekwana anyị ga-agbawa ama, mekwana anyị ga-anọ ihe ọjọọ. Chineke nyere anyị ofu ihe mụ na akara aka eji agba bọọlụ ụkwụ. Anụ mpa anyị na mma anyị ghọtakwara na ọkwa na ihe anyị nwere, ha akwadowo anyị iji na-eme ihe ahụ dị mma. Ịma nwe ndị ejiri nkụbọ ngaji nke ejiri gold mee ha ka ha jiri too. Na aka anyị aka ka anyị jiri na-eri. Ugbu a zi onye hụzie Kanu na-ahụzi ya na hei, nwoke a na-akpọ Kanu etutu anyị na ọ rara anyị ahụ. Ọ rara anyị ahụ nke wụ na ịkwụ ụgwọ ụlọ akwụkwọ sikwara ike, ịzụkwa efe eji agakwa ya ụlọ akwụkwọ sikwara ike, ịzụkwa akwụkwọ n'onwe ya ka a na-agụ agụ sikwara ike. Naanị ofu ihe otu mbụ bụ ihe anyị nwere. O megidekwara ya na si n'ofu streeti agbaba n'ofu streeti, agbara bọọlụ ụkwụ aga ebe a, gbarakwanụgo ebe a. Mma anyị ha na-esikwana anyị ka anyị na-agụkwanụ nkewa akwụkwọ, na-agbakwanụ nke ụkwanụ bọọlụ. Ihe ọbụla anyị na-eme, anyị na-ahụ na n'ụlọ anyị na-ebidosi mee ihe ndị anyị kwesịrị ime n'ụlọ before anyị apụta ezi. Anyị pụọkwa n'ezi ahụ, anyị nyekwa anyị oge ma anyị ga-emekwa ka anyị ga-eme ka alọtakwa n'ụlọ ka ha jikwa anya ha abụọ hụ anyị. Mana ihe ọbụla anyị na-emekwa ma n'ezi anya ha nọkwa ya, ịhụkwa na ụmụ ha agafe agafe. Mgbe Kanu na-eto, ihe ndị a ka ọ hụrụ, ihe ndị isi ike betina ihe niile wụ uche na otu si chọọ ihe ahụ ị na-achọ. Na nke wụ nke m wụ na achọrọ m ịgba bọọlụ. Onye ọbụla ma Kanu mana bọọlụ wụ ihe ọ na-eri wụ nri. Ka ọta mara gị na-ekwu na enwere m ike eribe m nri ụtụtụ, eribe m nri ehihie, ete bọọlụ awụra nri m. A na-emekwa ya otu ahụ, ọ na-agakwa. A na-ekpekwara Chineke, because na Chineke wụ nke mbụ. Ọ na Chineke nkwụ otu isi agba mbọ gị, o nyekwara gị aka, ị na-ekpesikwa ekpere ike. Ndị ụlọ ezinụlọ gị na-ekpesikwa ekpere ike. Ọta ka Kanu si werezie ihe onye ya ọwụ taa.